ụlọọrụ VOC bụ VOC n'aka mkpirisi bụ ụlọọrụ abụghị nke gọọmenti bụ ndị nke mere ka ụmụ anyị ajadu nọ n'obodo Abacha n'okpuru ọchịchị ime obodo Idemmili North wee nwere aṅụrị ma kwere oyoyo wee na-anabe ha na ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke akpanyere ha n'aka. Ya bụ ụlọọrụ bụ nke kwuru na-enyere ndị ụmụ anyị ajadu aka n'ụzọ pụrụ iche ma bụrụkwazị ndị nke merụbere mmemme otu afọ bụ nke o megoro eri onye nke nwanya bụ n'ọnụ bụ Sir Victor Oranungoro Aṅụ ji wee malite ọrụ n'ime ụlọọrụ ahụ ma bụrụkwazị na be ya bụ Abacha ya nakwazi ebe ndị ọzọ dị iche iche dịka ụmụ anyị ajadu luchere karịrị 80 n'ọnụọgụ si na ụlọụka St. Michael's Catholic Parish Abacha bịa gbedoro ya bụ ihe mmemme. Queen Anibog onye nta aka anyị ga-ewetara anyị akụkọ etu ha si wee kwenye bụ ukwe obi aṅụrị. VOC Foundation nke bidoro ọtụtụ afọ gara aga nke onye ahụ lagoro mmụọ bụ Sir Victor na nwunye ya bụ Oriakụ Obianuju Oranụ bidoro nwere mmasị pụrụ iche inyere ụmụ nwaanyị ajadu aka na ndị ọzọ ụwa na-atụ n'ọnụ na obodo Abacha. Mgbe ọ na-edebe aja mas ụkọchukwu nke St. Michael Catholic Church Abacha, ụkọchukwu Bidmo Nnadozie kwuru na onyinye obi ebele ahụ bụ nwunye onye ahụ nwụrụ anwụ nyere ya iji mee ncheta otu afọ di ya nwụrụ, wee kpekwa ekpere ka Chukwu gọzie ya na ezinụlọ ya. Ụkọchukwu ahụ kpekwara ekpere n'ili onye ahụ nwụrụ anwụ ma tọpụkwa ngọzi Chineke n'isi ezinụlọ ndị be Oranụ. N'okwu ya, otu nwanne ha bụ Maazị Obidi Nnadozie nke nọchitere Oriakụ Oranụ nke nọ mba ofesi kọwara otu VOC Foundation siri bido, ihe o megasịrị iji nyere ndị mmadụ aka na ndị ọ na-agakwa n'iru ime n'agbanyeghị na onye bidoro ya alago mmụọ. Ụfọdụ ụmụ nwaanyị ajadu ndị ritere ihe onyinye ahụ bụ Oriakụ Florence Ezeakọ, Oriakụ Teresa Chidebelu na Oriakụ Nnọnyelum Agụ. Ha toro Chineke otu o siri si n'aka Oriakụ Oranụ wee gọzie ha n'oge a. Ha yọkwara Chineke ka o nye ya na ezinụlọ ya ogologo ndụ na ihe akụnụba. Ndị ụmụ nwaanyị ahụ gụkwara ọtụtụ egwu iji gosipụta obi ụtọ ha n'ihe nyere ha bụ osikapa na akwa. Queen Anibog, akụkọ ụwa ABS.